Debe anyị ndewo Igbo mụrụ nze m ọzọ ekene m unu ga na-eje eje na-abata abata gị nwa na-ekiri ihe onyonyo anụnwa na-emepụta na-ege m ntị na-anụ ihe m na-ekwu maka na ị chọrọ ịmụta Igbo maka na ihe Igbo na-amasị gị nke ukwuu. Ihe m na-agwa gị taata bụ na ọ ga-adịrị gị mma n'Eke, ọ ga-adịrị gị mma n'Afọ, ọ ga-adịrị gị mma na Nkwọ, ma dịkwara gị mma n'Orie. Ị ga na-enweta ihe ị ga-eri, ihe ị ga-eji wee na-akwado ndụ gị wee na-aga. Ajọ ihe ama afụ gị, ihe bịara iwe ndụ gị kama ọ ga-eri isi gị ya na gị okwu gị, maka na ọfọ ka ide iji awa ana. Ọfọ na-agọrị gị taata bụ na ọ ga-adịrị gị mma. Ihe ọbụla i tinyere aka nke bụ ihe ọma ga na-aga siriri werere. Aka m bụkwa Maazị Chukwu Onyemaechi, nwaokoro ahụ ihe Igbo na-amasị nke ukwuu, nwere nnukwu mmasị n'asụsụ Igbo. Ebe nwa gbadoro ụkwụ kpọmkwem, ebe m na-ebe akwa na-atụ aka bụ asụsụ Igbo, ịkụzi na ịmụta asụsụ Igbo. Dịka onye Igbo, ma amụrụ gị n'ụlọ ma amụrụ gị na mba, ebe ọbụla amụrụ gị, ọ bụrụ na ị bụ onye Igbo na ọbara Igbo dị gị n'ahụ, ị kwesịrị inwe mmasị n'ihe gbasara asụsụ Igbo na omenala Igbo, ọkachasị n'asụsụ Igbo, maka na ọ bụ asụsụ bụ ofu ihe mere anyị ji bụrụ ndị Igbo. Ebe ọbụla ị nụrụ asụsụ ndị Igbo, ị marụ na onye a nọ nwa amaala. Ya ụmụnne m, ọ bụrụ na ị nwere mmasị n'ihe gbasara asụsụ Igbo, achọrọ m ka ị na-eso m kwada n'ihe niile m na-emepụta n'ime ụlọ nzukọ TikTok a. Ọ bụrụ na ị na-ekiri ihe onyonyo anụnwa, pịa aka na like na ọ bụrụ ndị bekee. Imechaa nke ahụ, jee na profaịlụ m na ọ bụrụ ndị bekee, ifolo m dịka ndị ọcha si sụọ ya, ka ị nwee ike na-enweta ihe niile m na-emepụta gbasara asụsụ Igbo. I also want to state that because this TikTok content, this TikTok arena, my profile is dedicated to teaching Igbo language, and most of my audience are going to be non-native speakers. Ya bụ ndị Igbo anaghị asụ Igbo ọfụma. O nwere ike ịbụ ndị Igbo amụghọ n'ala Igbo, ma ndị Igbo amụrụ n'ala Igbo mana ha enweghị ohere wee mụta Igbo mgbe ha kwesịrị ịmụta Igbo, ma ọ bụrụ ndị Igbo amụrụ na mba ofesi. Nwekwa ka ọ bụrụ ndị si mba ọzọ ihe asụsụ Igbo na-amasị ha wee chọọ ịmụta asụsụ Igbo. These are mostly the people that are connecting with my content. So because of that, I'm going to be blending Igbo language with English. I'll be blending Igbo language with English, because you are learning Igbo language, you are yet to master the language. So if I use Igbo to be teaching almost everything, it's going to be difficult for some of my audience to follow. So ọ bụrụ na Igbo onye Igbo na ha ege ihe m na-ekwu ugbu a, biko iwe n'iwe na mụ na-asụ bekee, maka na ndị nna nna anyị ha si na atata ose atata ọjị onwe ike wee na-adaba, maka na ọ kwasịrị ụmụ ya ịtụrụ ji ịtụrụ mgbọrọgwụ. Ọ ga-abụ ụbọchị onye nwe ji bịa gwuru ji, unu atụrụ ịwa mgbọrọgwụ. Ya anyị na-asụta bekee, anyị na-asụta Igbo, anyị ga-ejikwa bekee na-akọwa ụfọdụ ihe dị n'Igbo, jikwara Igbo na-akọkwa ụfọdụ ihe dị na bekee. Amarọ m ka ịnụgo ebe m kwuru na mma bụkwa onye nkụzi bekee. Akụzigo m bekee, ana m akụzikwa bekee ugbu a. Ya na m akụzi Igbo na-akụzikwa bekee. Ya bụ na e nwere ọtụtụ ihe dị n'asụsụ bekee nwa ma. Ọ ga-abụ na-akụziri gị Igbo, na-alụtụrụ gị aka n'ihe bekee ahụ, ka o nwee ike wee nyere gị aka ịmụta Igbo ọfụma. That is why teaching you Igbo language, I'll be making references to some English topic. Okay, there are some topics and areas in English language that align with Igbo topics and scope, learning scope.
For example, when you look at the 36 Igbo alphabets, we have 36 in Asusu Igbo, and we have 26 in English language. And when you group those 36 Igbo alphabets, you have Udaume, Mbochume, Iri Udaume, Mbochume Nge, na Mbochume Mpe. So these are the groupings of the 36 Igbo alphabet. Then when you come to English, the 26 English alphabet, you have the vowel letters and the vowel sounds, and then you have the consonants. Then you have the diphthongs. Okay, so while I am teaching you Asusu Igbo, I'll be making reference to Asusu Beke, the one you're already familiar with. This is going to help you to learn Igbo language faster. So if you have been wondering how to learn Asusu Igbo with ease, one of the best approach which I am adopting is to blend Igbo and English. So I want to make a correction too. If you have been saying Igbo, Igbo, you are wrong. It is Igbo, Igbo, Igbo or Igbo, Igbo or Igbo, not Igbo. Igbo is marijuana, I guess. It's a hard drug. So Igbo is not our name, but Igbo or Igbo, either of them. Okay, you don't say Igbo, that is IBO or EBO. No, you say Igbo, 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 or Igbo. Okay, Igbo, Igbo. That is E-B-O, E-B-O. Now, throughout my classes, my teachings, I'm going to be showing you a lot of things that you don't know about this, our wonderful and beautiful Igbo language. I'll be showing you a lot of things. I'll be exposing you to so much, so many things in Igbo language. So many things that you've never come across, that you never knew existed in Igbo language. So Igbo language is a very interesting, beautiful language that once you master, okay, you count it as one of your biggest achievements on earth. And if you are yet to learn and master Igbo language, and you are interested in becoming a pro, onye ọ ga-abụ na-asụ Igbo, Igbo ya na-ada gem gem gem. Ị na-asụ Igbo, Igbo ga na-ada gbowaya. Gara ịbụ ị na-asụ Igbo, okwu ga na-eme nwa peri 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 peri. Mba. Ọ bụ na ịbụ onye Igbo, nwee mmasị n'asụsụ Igbo, mụta Igbo, mara asụ Igbo, na-anụ anụ, na-agụ agụ, na-ede ede, na-asụ asụ. Bịakwazie wee were inu Igbo wee ya n'enu Igbo gị. Ịma na ọnwa Igbo ka atụrụ aka, imechago n'ihe niile ị ga-eme, maka na ọ bụ inu Igbo bụ mmanụ Igbo ji eri okwu. Mmanụ Igbo ji eri okwu. Ya, ọ bụ na ị mara asụ Igbo nke ọma, bịazie weruzie inu na akpa ala okwu, ụka bụ ilu, wee mee ihe ndị bekee na-akpọ garnishing. If you use proverbs and idioms to garnish your Igbo speech and expressions, then you see the full beauty and sweetness of Igbo language. So if you are ready to learn Asusu Igbo, this is the right place to learn Igbo language. Like my video and follow me so that you'll be the first person to get each of my lessons. From today, as I've started already, I'll be delivering classes every day. So when you wake in the morning or when you are free at your workplace, when you have a free time, just quickly come to my profile and watch the latest content, because I am here for you. I am here for you. And whether ebe naga, ano me eba akum chim, abago mo mborogu na ana ikuziri ka asụsụ Igbo, so that I become proficient in Igbo language. There one.